Igbo mmanụ ọwụ Maazị Tony Mbata andebe ka anyị ya dịlulushi adụọla nwa mara ya mara adụọla nwa ofe ka ya efere ijema anyị gbasara anya ndị Naijiria ha kwesịrị ịdị kpachara onwe anyị anya anyị m chọrọ ịrụtụ aka na anyị gbasara Ribadu National Security Advisor to the President ndị Nigeria akwanụ nọ nge El-Rufai may accuse boye buboshe ahụ ji eje zụba ọgwụ ọjọọ eji egbu ndị mmadụ and ọgwụ akpọga kalium sulfate na ọgwụ ahụrịnị o ji eji egbu ndị mmadụ enwere onye gị ma ihe gburu onye ọ and most of the trace anyị mere many countries mba niile ndị nwere those things ọ eji egbuga ndị opponent in politically ma ndị mere gọọmenti challenging gọọmenti. Anọ VOP the other day mega program on Sunday otu onye Fulani akpọchi ya onye Fulani na nnụjụ president onye mere iwu ji were onye Fulani mee National Security Advisor mara kwasho onwe hụ gị imefu mara ihe niile mee Fulani herdsmen kọsụrụ ọwụ all Fulanis na presidency na president anwa marala ihe mega insecurity. The other day by nọkwa eme this senior Ribadu accuse ya governor of Para State kpangoje azụga vehicle na ammunition ndị bandit ndị ugboro ọbụla ya fụnago ya onwe onye kpuru anything ahụ mega a na-ekwu ya ndị iberibe ushamowu ndị shi some ndị shi iberibe not everybody ndị dị former governors matụ ahịkpa ha nwụ shia ndị Igbo nwe forget ya this election 2027 election anwụhụ ndị gichin ndị cheshamowu-chi agadịhụ another because ejisiri ike nye nwe minista mmisusu arịgo n'ugbo na-ekwu kasị ife amara ihe gị mechi ndị dị ọchịchọ kanụ dem sha nwa ndị Yoruba achịcha ndị Hausa achịcha anwa bịa hụ prọfesi enyere ya ọchịchọ kanụ ga-adịhụ ivat jishikele emi gị iwi na sineti jishikele emi gị iwi na sineti obi ihe nhafụ ihere emegbu unu na ndị fọmụga city boy akpa fọmụla village boy nnọga enweghị gị mee ọnụ bịara jee imsi jee avan jee emu skul ndị nọcha Imo steeti kuru pipụl shanu mega rali nyere akpanụ na ego mana che anụ n'oge ji eru mmeji bụ onye planshi jekwanụ je jụọ 1999 convention PDP kpegere hazie Achukwude Mmanagere onye gbara fọtụ jiri wụrụ gọvanọ ndị nna oriri ego ndị dị Chief Ata-Eze hụ promisi mere anyị Buhari chịcha nwunye ha ọchịchị ya promisi makwụkwala na Tinubu ihere emegbuo ndị Igbo mana ama m sị o nwere ndị Igbo ndị Igbo duganyere nwejiike jiri ka eji ụjọ adụlanụ ndị Naijiria kpere na Peter Obi gachi and eme free and fair election Peter Obi gachirila and this time around ekwuola m ya iri gie ya ganwụ parabalo bọs ganwụ agwa onye m shi ya sọpọtụrụ onye ọ kwesịrị ịsọpọtụ mana gị na-asọpọtụ ya were uche gị mee ya ndị ala nwe omega yuzu na ewi na-enwecha anyị gbara anyị ewini ṅụ ịrọ n'ihi Ribadu kwesịrị ịresign ọhị mpụga achọrọ m ihe ịpụga ke gị ịsọpọtụrụ ya ịsọpọtụ hụ ya jee ma YouTube channel Maazị Tony Mbata sọskraịbụ gba anyị ihe i chere ochiche obi nwu ya resign ya o so ndị bandit ndị based on allegation enyi ga ndewo agaziela anyị